ndị ọdịnala anyị ekene unu, anyị ekene unu ndị ọdịnala, nwanne unu nwoke ekene unu. Anyị si ka udo dịrị unu n'ụbọchị taa. Anyị nwawo ndị ndozi ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru, ndị si na ihe nna nna anyị ha mere ga-adị, na anyị ga-ewechighatakwa azụ otu ndị Igbo si ebi ndụ. Ọwụrọ nke nwa bekee wetara anyị. Ewetara m unu ezigbo akụkọ tata. Udo dịrị unu ụmụ ibe. Onye ọbụla ghụchaa ntị ya, ghụchaanụ ntị unu aghụcha taa, maka akụkọ m butere ebe a. Enwere ike a na-ekwu ya otu a, ndị be anyị aghara aghọta. Mana kwa ịhụrụ onye ibi dara, enwere ihe mere iji bụ ibi ji daa ya. Unu echekwara na Chukwu kpọrọ unu asị. Chukwu ahụ na-akpọ mmadụ asị maka na ọgụ ngwa bụ mmụọ. Anya ahụ ị na-eyi uzu bụ illusion. Ihe ọbụla dị n'ụwa bụ mmụọ na-eke, mmụọ na-anya moto aha. Mmụọ na-eme ihe niile ahụ a na-eme. Ya ka iji asị mmụọ onwe m. Mmụọ onwe m pụtara mmụọ onwe m. Ihe niile ị na-afụ n'ihu ughi bụ illusion ka ọ bụ. Ọ ya mere m ji wee sị unu ka unu chee n'uche unu. Aga m akọrọ unu akụkọ ahụ bụ ndị Igbo ka ọ metụtara. Anyị sigoro ka anyị kene eke ụzụ kpụrụ nwa, kene orie, kene afọ, kene nkwụ, kene ikwu na ibe, kene enu na anị, kene mmadụ, kene mmụọ. Ụmụ ibe, asị bụ udo dịrị unu. Okwu anyị n'ụbọchị taa ga-abụ gbasara ihe na-eme anyị, bụrụkwana ọgwụ ya. Anyị ga-ewetakwa ọgwụ ya. Enwere egwu a na-agụ, much more you will learn the longer you live. The longer you live, much more you will learn. Ọwụ na ịghọta ihe m kwuru, unu amara na ọ naghị adị late. Ọ naghị adị late. Ihe mere anyị nwa bụ na anyị na-eji emotion and sentiment ọ dịbara anyị late. Taa kịta na echi, everything a na-adị anyị ọsịsọ na-adị anyị ọkụ. Ihe mere nwa bekee ji wee jide nwa anyị bụ na anyị chefuru na nna nna anyị ha nwere ihe a na-akpọ omenala na ọdịnala. Ihe ka nwa bekee na-akpọ educational system. Ịmana ụnụ na-anụ bekee ma ụnụ anaghị anụ Igbo. Ekwu omenala, ndị mmadụ echekwa ma ịka nzu na ịta ọjị, ha chefuo na educational system ka a na-ekwu. A system of education, but ị naghị aghọta, ị naghị anụ Igbo. For you, Igbo English, omenala translate in English ọ sịghị culture. Ọ bụrụ culture. Omenala wu educational system. Ọdịnala wu philosophy that gave birth to educational system. So ọ dependị na gị nwa ihe ị foundụrụ, ihe ị ghọtara as philosophy, then ị mara ihe ị ga-ejizi wee mee omenala gị to educate your people. Ịsa ụmụnụ isi ka ha wee nwee ike ịghọta. Ha dịbi na asara ya isi tata ya agaghị na-ata ahụfụ na-ebe akwa. Ọ bụrụ na nna nna anyị ha ja isoro nso nna nna anyị ha, taa ya agaghị na-ebe akwa, maka anyị kara ịma ihe anyị na ndị tụwara anyị ọkpụ ga-eje. Mana kịta na anyị na-eto ndị tụwara anyị ọkpụ ka anyị na-ejezi ka ndị kpanyere anyị okwu anyị ji wee daa, ka anyị na-ayọzi ka a kpọlitekwa anyị. Ọ naghị na wọk otu ahụ. Ụmụ ibe, ọ bụghị nwanne, anaghị amasaji igo. anaghị aka ụdị akụkọ ahụ. Encouragement of what? Ahụhụ m onye Igbo. Encouragement hapụ akụkọ. Nne ka m gwa gị something na ụmụ Igbo, ka m kwuo na nkọwa nwa akụkọ m chọrọ ịkọrọ ụnụ, ka ụnụ ghara ị na-ekwuzine dị okwu a ga jos jiri na ewe ya ka m kọrọ ụnụ akụkọ na ihe netwọk ahụ. Amagha m nwanne ebe anụ nwa nọ ọ dị pịọ, so amara m saịdị ebe ị nọ anọ dị netwọk na-eme ihe a. Anyway, nsogbu adịrọ. Ka m butuoro ụnụ akụkọ. O nwere ihe ije na Western world 1885 nwa bekee kere Afrịka gara iti na akpa kesia dị Afrịka. Mmadụ one n'ime ụnụ na nwa bekee west one front ka ha nwere? How many of you know? Mmadụ one n'ime ụnụ mana west nwere one front, only one front ka ha nwere. Don't forget about this country, because Western country nwere ihe a na-akpọ IMF a na-eje ebiri ego ya. So all ndị nwe IFM ahụ nwere gọọmenti, ọ nwere company ka a na-akpọ ya.
all those people nwe ebe ahụ ị na-akpọ Africa, all the whole because ha niile na-ewere ego from IMF, all the same person nwe ya. Until you know this thing. Mụ na ndị gọọmenti obodo a na-arụ, I know them very well. Ọ bụla mara ụmụ ya na mụ na ndị a, I know them very well. Ama m ka ha si eme ihe ha. Ịbịa na Europe here, enwere two system of government. Enwere Democrat and nwee conservative. Every Western government. Kedu ka all the whole government nwere political party, 100 million political party, and all the same government na finance the political party? How come? Ọ bụ na ha bụ enemy. How come no one government na finance all this political party? Ụmụnne m, how come? The only political party enwere is conservative and democrat. Ndị obere nke ọzọ ahụ nonsense, and that's why ha naghị win anything, because there is only two party. That's why ejikwa enwe na religion, only two religion ka enwere n'ụwa, Islam and Christianity. Jewish bụ Christianity. Jesus ọ bụghị ya bụ from a Jew. Jesus ọ bụghị a Jewish man. So Judaism is religion. All ndị Jews just found ordinary ka wee nwee ike inweta state of Israel kpọzie Judaism. Go there, all the whole name ifo na Bible, go and look their Jewish meaning, so you see that all the same thing ka ọ bụ. So rapụrụ nke ahụ. Nke ọzọ okwu ebe okwu na-abịazi bụ na unu bịa na the whole country akọ nke na Africa, enwere ihe a na-akpọ omenani. Omenani a nwa bekee create omenani a, ọkwa the same thing ha na-akpọ conservative and democrat. So abịazie na nke dis omenani now, that nke ahụ na-akpọ omenani unu na-atọ ọja achụ aja eme ha, onye nwa bụ the conservative, so that ha mara that will hold you forever. Nyanwa ga-eme gị undeveloped. Then ụka bụrụ democrat. That's why eji wee nwee n'ụka, eji wee nwee Sabbath, nwee assemblies of God, nwee nka nwee nka nwee nka nwee nka. But ịbịazie na nke ahụ ị na-eme as omenani, one ọ conservative, so that one for tying you down, nke ọzọ ahụ for tying your mind down. They create the both with evidence. I can prove it to you. Go and you get na YouTube, Google indigenous people found somewhere. Go and watch the video, know how they live. Mama enwere ihe something enwere ebe amanyere mmadụ George ebe ahụ. Jee mama enwere onye amanyere George ma nwere ite ọgwụ ifuru there. If and ancient days they live naturally. A na-eme science. Although na their science abụghị the same thing nke kịta, but ha nwere advanced science, information of science, advanced one. Ọ bụghị anọkọta akpụrụ ihe n'ọnụ sị na eji odechi, ọ na-eme nke o ji odechi, o ji nka. Nonsense. Ancestors ga-enwe ihe this thing bụ nonsense. Ancestors gị ka esi atapụ nkwụ, ka esi enweta ọgwụ eji agwọ mmadụ, ka esi eme metal. All these things are practical science. With this the same information they discover nkwụ, ị ga-eji discover ihe a na-akpọ mercury. Every tree nwere mercury na ya. Nkwụ ahụ na-aṅụ is called mercury. If your ancestors discover nkwụ, that means mercury ha discover ya. Mercury is a name given by West. Oh, soul. Mercury means soul in English. Mercury bụ occultic language. Soul ka o mean in English. Mmanya nkwụ ị na-aṅụ is soul of that tree. So how come? How come? Google ka ha na-akpọ ya Papua Guinea. Just Google Papua Guinea. Anyị nwere information na ụmụnna anyị na Papua Guinea. Ụmụnna anyị ndị Igbo nọ Papua Guinea. Ndị ahụ ị na-afụ ebe a na-akụ ihe a na-ekwu ọwụ ndị Igbo ka ha bụ. You don't know. Ndị a na-egbu na Papua Guinea, most of those places are Igbo people in Papua Guinea. A na-egbukwa ha that side yo. Jee ma ama enweghị ebe ifo ha manyere mmadụ George ebe ahụ. Go and look. These people ha nọ onweghị ndị ma ebe ha nọ. They just recently discovered. So go and watch those videos. Ịgwa m ma o nwere ihe ndị agha na-eme yiri ihe anyị na-eme today anyị kpọrọ culture. So if you ọ bụrụ na ị chọrọ ịma about the past, observable truth, moment you can know the past. Because ọ bụrụ na ịma sayensị, all the whole language ị na-eyuzu asụ asụsụ, ọ bụrụ ya ka a na-eyuzu na sayensị. Sayensị wee experiment. Sayensị enwere language. Science or observation. Science has no language. That's why ọ bụrụ na ị na-eyuzu, nna gị yuzuru observable truth to name something. So Igbo bụ observable truth. Ihe mere anyị ji wee daa ya today bụ na I translate Igbo from English. Igbo ị na-asụ were translated to English 1900. That's why you nwere meaning. Anya is not eyes.
ịfụnanya is not love, because ọ bụrụ na anya bụ attraction, then ịfụnanya is attraction, then ọ bụrụ na hate wụ repulsion, that is anya ka because iwepụ anya hate ana, that is attraction and repulsion. That is why we say ịfụnanya. mana ụnụ sị love enwere meaning, but ịfụnanya nwere meaning. anya wụ attract magnetism, anya wụ magnet, because ịfụ asa ị ga-asị na nwaanyị dị attractive, ọ anya ka iji fụ ya. anya wụ magnet, but ọ bụ magnet ya na ọ bụ nke a na-emetụ aka, because magnet you don't touch it, ọ wave ka ọ bụ, so ọ na-eme attract bujere brain direct, ọ je hate mmadụ, ọfụ mmadụ ozugbo hate. ọ bụrụ na ị nwere anya ị gaghị akpọ mmadụ asị, because nwere ịmara onye ọ ịmara ihe ọ, so ị gaghị akpọ ihe ma amaghị asị. so ihe a otu nna nna ha so, because of science. ọ bụrụ na ịghọta this language m na-ekwu now, nobody will ever nwe get defeat gị n'ụwa. ọ bụrụ na ịma ihe wu soul, then you can discover medicine to cure people, because everybody nwere soul. iwepụta ha soul from any plant, you can use it to make medicine to cure people. distill any plant ọbụla na-agwọ ọrịa, distill all the soul out, were ya na-agwọ ndị mmadụ. ọ bụ information ka a chọrọ ka unu nwee. ọ bụrụ na ị chọrọ iru ihe na-agba agba, iru ihe na-agba agba anaghị ego ya ego. ọsọ na Afrịka, because na ha bụ ndị agent ka a na-arụ ihe na-agba agba. ihe n'ụwa niile, once ị nọ na land, ọsọkwa wụ nọ 50 hectares of land ka ị nọ, ihe eji arụ ihe na-agba agba from A to Z nọ ebe ahụ, from A to Z nọ ebe ahụ, ọtụ ị mara ebe ha dị. ọ factor ka ị chọrọ ịrụ, ihe ọbụla ị chọrọ ịrụ n'ụwa bụ the same place ị nọ ka ọ dị, because you have been deceived. Deceive go gị. Human being is nothing unless you give them something n'isi ha. This brain mgbe a mụọ gị is empty, so ihe ọbụla itinyere ebe ahụ bụ ihe the person nwere. Human being is empty, and ihe ọbụla itinyere ebe ahụ bụ ihe the person nwere. Simple as ABCD. ọ ya ka a na-achọ ka agwa ndị be anyị, because ọdịnala nwanne ọkụ ifuru decoder ndị ọdịnala ga-abụ from movie ndị ọdịnala different kind, comics ka ha na-akpa comics, cartoon, movie, everything. mgbe agwara m yesterday, mgbe m bịara ala bekee, ana m agụrụ ha Indian music, Sunita na Amakuba Anthony, ndị a na-achị m ọchị, si m kedu language m na-asụ ha, onye Arab, ntị ha mba, ntị ha na India nke wụ na ha amaghị about Sunita na ndị otu ya. ọsị m gịnị wụ Sunita n'isi adịrọ m mma, echekwa m ma ọ bụ nomatin na obodo anyị. anyị wọchịa ndị Arab, anyị wọchịa ndị Indian, anyị wọchịa ndị Pakistan, anyị wọchịa ndị Europe, wọchịa ndị Igbo na-egbu mmadụ, polo rattlesnake, Ndị Okeke, Ndị akọwasịrị gba ife ọfụma, a na-agwọ ọgwụ ego. This is how they destroy you. Media is powerful because mind recognizes image. Dog has to chase you away from your land and your identity from that movie. But tomorrow, from that movie, but tomorrow, this ideology na go na obu na iti na movie. Give Igbo 20 years. Give Igbo land 20 years. Obu na I made this thing na agwa now. Tie na movie and educational system. Nya 20 years if Igbo land. Anaghị ekwutie n'okwu, anaghị awati ya n'anya. Anaghị ekwutie n'okwu, anaghị awati ya n'anya. Mathematics. Mathematics. Oh, ihe ọ bụ the life you live is math. Life you live is because illusion ka ọ bụ. Ọ bụ mmụọ, ọ bụ go ahụ mmụọ, moto ahụ mmụọ rụrụ ya. Ihe niile ahụ efere mmụọ na-eme ya, nwere ihe dị here. Only plants and trees and animals dị here, and all of them nwere soul. So everything you see, mmụọ create to use them for themselves. That's why ị nwere anya, because anya ị nwere bụ is universe. You are seeing the outside world. But ngwa na onwe gị na-eche echiche inside you. You can say something inside you, nobody hear you. Onwere onye nụrụ ihe ikwu. Ị na-aga na ya adịgịrị na-atamu, na-achọ m ịga ya adị, achọ m ruo ya adị na mma esi nri, nsicha nri mee n'ime obi go, and iruo ya adị isie nri, isisi ya nri rie. That means you are right. Ị chọrọ ịga na nke Ifeanyị ma emesịa leta, and imesịa leta ịga na nke Ifeanyị, that means you are right. Na-achọ m ruo na ya adị na ka this boy bịakwa na na-enye m nsogbu, o mecha na ọkpọ m na phone, ị na-ekwu n'ime obi go, that means you are right. Ịfụrụ ya. So ụmụ ibe, ọdịnala wee ebe ndụ dị, wepụ na ihe niile aha nwa bekee wetara anyị,
ma ịchụ aja ome, anyị ma ihe ọjị pụtara. Ọjị bụ ọwụ symbol ka ọ bụ, is an allegory. Anyị ma ihe ọ pụtara, so anyị ma ebe anyị ga-etinye mara ihe anyị ga-eji eme. Ogu na ọfọ anyị ma ihe ọ pụtara, ọ bụghị ndị a na-ebugharị nonsense ewere ugboro ọkụ eke ya eriri. Enwere ihe dị there. That is nonsense. People who they are misguided. Ndị a dị misguided. They are playing with forces everywhere. They invented forces ha mara ihe ha ji eme na-etuzugharị. Enwere ọfọ na ogu, but ọfọ na ogu na ịgọ mmụọ, ịgọ ọjị, ịgọ ọfọ, ịgọ mmụọ, they are three things and one. Ha bụ three things in one. Ọjị bụ the allegory, that is oji nke jikọrọ ọnụ. Then ogu bụ nke ị na-ekwu n'obi gị. Ọfọ bụ nke ị na-agụ agụ n'ọnụ. Ọ bụrụ na ịkwụsie ihe a niile, ọ bụrụ ihe a na-akpọ ịgọ mmụọ. O nwere ebe edebere mmụọ iche, o nwere ebe edebere chi, na ọ bụ ngụwa bụ dị mmụọ. Ị na-ekwu n'ime obi gị sị I have never done this. Ihe na-akpọ ya negative confession n'English. Ọ bụrụ religion, ọ na-asị ịgọ mmụọ, ọ na-efe arụsị. Asị ịgọ mmụọ bụ negative confession. I have never done this, I have never done that. Ọnya ka nna gị na-asị gị egbe bere ugo bere, nke si ibe ya bere na nkukwa ya, na mmụnwa sị gị bere, isi na m agaghị ebe ihe dị otu a mekwe gị. That means aka m dị ọcha. Ọ ya bụ ogu, ejiri m gị ogu n'ọfọ. Ndị mmadụ eke isi ti ya ugbo n'ọkụkọ na-akọghịrị. Mmadụ ga-eji ọjị n'aka hapụzie ihe onye obi ya na-adịrị ọcha. Ọjị onye obi ya na-adịrị ọcha ada aga ọjị maka ihe ọjị na-akọwa. Oji onye jijiri ụwa a na-afụ anya na ụwa a nara afụ anya, onye ji ijikọrọ ọnụ wit ọjị ahụ symbol. Nna gị nyere gị ihe a. Misguided people, misguide ya unu, misguided people, misguide ya unu, destroy your philosophy, a very higher science, higher knowledge. Nna gị wetara ọrụ nsị bụ Igbo language, ọrụ nsị, destroyer of evil, because Igbo afa language n'Igbo, afa language. All network ndị ọjọọ anụ egbe ha n'okwu ha abịa. So afa language na afa language, all these languages ị na-anụ ọrụ nsị ka a na-akpọ ya. Mana anyị nwabaziri ya arụchi because na anyị rụrụ shrine. Ọ dị ka mmadụ ịrụ court nwee judge, ịmana nwee court house nwee judge. So ebe ahụ edebere that court house ahụ ka anyị na-akpọ arụchi. Then n'ime court house ahụ ịgazie dị ifuzie ihe a na-akpọzi ọrụ nsị, destroyer of evil. N'afa language nsị bụ ihe ọbụla rụrụ arụ. Ọ ya ka eji asị na-anyụ nsị. Ihe ọbụla rụrụ arụ bụ nsị. Unu aghọtago? So anyị kpọọ ya ọrụ nsị, destroyer of ihe rụrụ arụ. Ndị ụka tọnụọ ya tọ arụsị, and ndị arụsị ahụ ka anyị ji mara ya taa. That's why ndị niile agha na-eme ihe ọrụ nsị aha atọnụzie eto arụsị, mezie ya evil, because eme ha na that justice evil, onye everything mekọtara na that na arụzie evil. Ị na-afụ ka esi wee mee ụnụ pọpị. Ịghọtara? So ọ bụ na ndị be anyị mara the reason why and the coded of all those things. Nsogbu a na eke na orie na afọ na nkwọ enwere ihe o nwere ime wute ọrụ nsị. Ihe ahụ four fundamental element of creative science. But nwa bekee chọrọ iwepụ gị from science out. Ọ chọrọ elimit gị from science out. Ọ sị gị na afọ arụsị. Nna nwanne, eke, orie, afọ, nkwọ is four fundamental element. Unu na-aga na America agụ, na-aga na England agụ. Oluzie na nke asụọ ya n'Igbo. Asụọ ya n'Igbo, unu asị afọ arụsị, bido chenjibe afọ unu. Kedu ihe gbasara eke na orie na afọ na nkwọ na ọrụ nsị? Ọrụ nsị bụ for justice. Rapụ na ihe a na-emegharị n'Igbo taa. This thing ndị nwa bekee wetara ihe, I have the evidence. Ihe a bụrụ ya nwere ihe ọ bụ. Onwere ihe ọ bụ. Ihe a bụ just somebody have information to make magic, to deceive the illusion. That's all. And then use the osigo omenala. Nna nwanne ga adị ahụ emesiara gị datịrị ihe na-ebe ga na-ebekwe. Quote me right. Ihe na-ebe ga na-ebekwe nwe ihe na-echenji because onwere ihe ọ bụ. Ọ just edeceive the eye. Edeceive the eye. Ị gara dị egboro gị ewu, egbuchi ewu, gbuo ọkụkọ, and so what? Ihe a chọrọ bụ a strong Igbo land. Ọ bụghị nke ọ ga-eme mbọsị ọ bụla ha chọrọ ha bịa dị ya agba mmadụ egbe gbasị egbe na nonsense bụ that. Anyị chọrọ ịzụ ụmụazị ka ị ga-azụ ụmụ gị ka bụrụ ndị nkịtị. Ị ga-azụ ụmụ gị ka bụrụ ndị nkịtị mba. Ị ga-enye ụmụ gị information to be great. N'enu China, n'enu North Korea, n'enu Arab, n'enu Europe. Anyị na-ata ọjị na-ekwugheri. Ọjị mara ihe o miniri.
ọfọ na ogu ịmara ihe o miniri ịgọ mmụọ ịmara ihe ọ pụtara enwere dị nothing eke orie afọ nkwọ ya mara ihe ọ pụtara. How then can we move forward? Kedu ka a ga-esi move forward? Ịgwa mmadụ okwu na Igbo ọ sịghị ka ihe ọ pụtara n'English ọkwa ka ebile ga-ejeje ụmụ anyị. Ọ dị gị surprise na ọ na-eme mgbe ọbụla a chọrọ abịa gbuo anyị na ọ dịrụ surprise. Ọ dịra mụnwa na onwe m am not surprise ife na enweghị ka m kwuru okwu ewo ka m kwuru okwu because I know it. Ama nnọọ nwa bekee company, that is company nwa bekee. So either na work with nwa bekee or you do something else. You don't stay in between. Nwa bekee atrọsụrụ gị. Nwa bekee atrọsụrụ gị, that is the problem. Because nwa bekee fụrụ gị incapable. Nwa bekee fụrụ gị incapable, that is the problem. Ọ trọsụrụ gị. Ọ bụrụ na ọ kpọrọ gị asị, it does not trust you. Billions of dollars investment is there. So ọ trọsụrụ gị na ị ga-hold that thing because you never show it. Not even in philosophy, not even in nothing. He prove behe na you are capable to manage those trillions of dollars. So you never prove it. That's why o ji gbachi nkịtị. Onye nwe na-eme datịrị na-eme na onwere onye na-eme. Ihe ahụrụ na afụ na-eme n'ọnwa bekee na-eme because there is so much money involved. Unless you prove that you can protect that money. If not, all of unu niile ga-anwụsị, nobody will talk because ha na-achị. Unless me prove na dị capable to control, onye na-amara onye karịrị ọmara emeberibe. Unless me prove na ị ga unless you prove na ị ga-emenwu ihe dị n'ime that you can control this thing, onye ga ọchịchị. Otu onye ọbụla merie, China mere, North Korea merie, but imesi ịgbasi abọ ya oduo gị ịgba n'ike ma bụ ya na-akpa nkịta. Ịgbasi abọ ndị China gara Europe je gụsịa akwụkwọ kịta na Europe ji China ụgwọ. North Korea gara China ma Europe gụsịa akwụkwọ, today ha na-awa anya. So ị ga-ebugoro ụzọ tụọ atụmatụ, nwee base. Ịkpọrọ base. All a pathetic truth, you don't have base. You nwere an ideology. Akpọrọ m ya n'oyibo, ọdịnala ka a na-akpọ ya n'Igbo. You nwere propaganda media. You don't tell the world how you are. There is no history. You write one for yourself. Nothing like history. Don't let them fool you. Their perfect history, which ndị ọdịnala know all these things. Perfect history and give it to the public. People will like to associate with you and do business with you. Ọ bụrụ na ọ bụrụ ya, the enemy will write you off history. Nobody. If o nwepere nwa bekee ọfụ ha anaghị onye ojii ọzọ n'okpuru page. Why? Because ihe ọ na-afụ na their movie and the books about you. Ọ dịghị ka ịgwa ya anything. Ọ na ihe ọ fụrụ, ihe ọ nụrụ n'akwụkwọ ha, ọ ya ka ọ na-agbara gị ọsọ, nwere ihe ọzọ. Movie ọ na-watch, ọfụgo na ị representịrị onye ọjọọ na movie ha. Why not you make movie mee nwa bekee represent onye ọjọọ so that your children will love who they are? Ị na-egosi ha movie onye ọcha na-abụ Jizọs, onye ojii Igbo ekwensu. Ihe ahụ movie na-egosi ụmụ gị oruo echi na-eme ihe na-eme ụmụ gị na ha like ihe onwe ha. Ha na-eje ụka because mgbe ha pere mpe igosiri na onye ọcha bụ Chukwu. Bekee bụ agbara. Mgbe anyị na-asị na nna nna anyị ha bụ agbara, all of a sudden bekee abụrụzie agbara, nna nna anyị ha abụzi agbara. Nna anyị gụrụ 1 minute ka m mee something. Ehe, ụmụ ibe apụtasịanụ m. So ihe m na-achọ ime ka unu mara bụ na bekee nwere agbara ọ bụ na bekee concentrate n'ihe nna nna gị ha mere. Bekee was built based on your ancestors knowledge. Ancestors gị dị ihe nwa bekee na-akpọ strategic and pragmatic. Ancestors gị never lost anything. Only thing you chose because you chose to think. You choose not to think. That is the problem, because you face the outside world and forget about the inner world. Because then put all this movie, then write and say war and then lose. It's a fake. Ka onye ga-prove the war between the West and Egypt. Who will prove it? Go see the movie. Let me see. They conquer Egypt. Where? I want to see. Show me the book nke ndị nwa bekee dere. Asị Egyptian religion. Egypt ọ na-asụ oyibo, religion bụ oyibo. Ị ga-afụ something na-asị Egyptian religion. Ka onye gwara ha na religion ka a na-akpọ ya. Who told them? Egypt written in symbol.
all those things ị ga-afụ n'Egypt, go and see them symbol ka ha dere ya. Onye gwazi ha na ọ bụ religion ka ọ bụ DC bekee conquer Egypt just to intimidate you. These people yesterday 642 AD Arab take over Egypt, which we know, and all ha na Rome plan ya ka e wee wepụ from history of a book. Ọsọ na anụrụ ọgụ mgbe nwa na mgbe ndị Europe bịachia Egypt. Onweghị mgbe ndị Europe chere Egypt, never. Egypt enweghị mgbe ndị Europe chere Egypt, onweghị mgbe ọ bụ nowhere, never. A na-asị asị na-akpagharị ndị mmadụ a na-ekwe no history. You write your history. History book fake was written. Asị gị ndị Igbo ji mee nka ha ji wee bụrụ nka eji gbuo ejima eji wee gbuo nka eji mee osu eji mee nka nonsense gara ihe agha n'ime ọhịa nwe ihe dị ka otu ahụ, nothing like that. Nwe ihe poppy everywhere, poppy. History is dangerous because why you mold your mind, because we don't understand. I know those things as common, nothing. But in a Ghana school, go history, but they were not challenging matter. And it's so when this thing happened. How in Montgomery? How do you know that number? Observable truth. The foundation of ordinary I name and those ordinary is observable truth. With this thing happening today, we know yesterday. With today, we know yesterday. Yesterday is nothing but memory. Yesterday is nothing but memory. Today I know, and tomorrow is the future. Today is the moment, and tomorrow I know. So rapụ no ihe aha ndị a na-akọgeri enwere ihe dị ka ya. Nna gị evidence of what we found out in Igbo language. Gịnị mere eji akpọ ike eji anyụ nsị ike? Unu amara ike bụ ike. Gịnị mere eji wee baa ike eji anyụ nsị ike? Unu agara ama mana asị ga-atụ anus. Ajụọ gị si anus. Gịnị mere eji akpọ ya ike ka anyị tell me? Ma unu ama ha na ike bụ ike. Gịnị bụ ike? Kedu ị na-achọ ibu weight lifter ka ihe na-eme? Isi ị na-anyị mọzụrụ ọkwa ị na-anyị nsị anyị, ị na-anyị mọzụrụ na-afụgo ị na-anyị mọzụrụ, ị na-anyị nsị, ị na-achị nsị, mana akpọzie ya ike. Unu amụrụ na asị anus. Unu amụrụ na ebe ahụ ka power dị, na ebe ahụ dị power eji wee kpọọ ya ike. A na-akọ ndị Igbo anaghị anụ asụsụ Igbo. Ọgwụkwa nke a na-atụ pọsị kpọmkpọmkpọm. No, ndị nna ga anaghị atụ kpọmkpọm. Ndị nna ga amadị ihe dị Latin language. Anyị chi ide Latin language anyị ede ya ebe ndị mmadụ ga-aghọta ya. Ọ bụghị nke a na-ede akwa nothing. How can you know the differences? Deke. How can you know? Enweghị ka ị ga-esi ama distance. So ọ wụrụgo ndị ọdịnala bịara ndozi ihe a bụcha ihe a na ọ bụ nye abụ ife nrụmama. Nna anyị ha teach in observable science. Igbo is an observable authentic original language. Onye ọbụla ma Igbo ọkwa ha Igbo nke ntụpọ ọ sịrị ya mere enwere Igbo PhD nonsense. Onweghị meaning. Igbo ihe ahụ English Igbo. Ọ English Igbo ka ọ bụ because all English translated in Igbo. Onye nwa bụ datin ị nwere PhD but you don't know ọ bụrụ ihe o mean. English ya bụrụ the same meaning n'Igbo. Because nna anyị ha did with the different perceptions and observation. So nwere mgbe ọ ga-arime with English of today? Never. Love is not ịfụnanya. Blessing is not ngozi. Ngwa gị nwere ike isi na asị I can show you observable truth. Ozi is not ngozi. Ozi is ozi. Onye ọbụla ma ị na-aga ozi gaa ozi isi. Ntu is not nail. Ihe ahụ ngiri Igbo ka unu na-asụ. That's why you never produce anything, because nna gị gave you observable science, practical of what that is na-eshow gị life otu o si aga. Ị na-afụ life na nwa bekee perception, because in nwa bekee science that language you use abụrụ ya ka a na-use na laboratory. The language English you speak ọ bụrụ the same English ka a na-use na laboratory. Go and ask anybody. Na laboratory ihe a na-eme observe ka a na-eme. They are doing observe based on physical, based on touching, based on reactions, not based on alphabet. Jụọ onye ọbụla a chemist in laboratory ihe a na-eme bụ observable truth. Anything ọbụla vibration and frequencies and the energy, life and direct.
apụtazie buru okpokpo oyibo bunye ụnụ abụrụ okpokpo oyibo na-akpagharị with no meaning. Ka ihe omini n'Igbo ọsịọ nka ọ bụrụ ya. Ka ihe wụ sayensị n'Igbo ọsịọ sayensị gịnị wụ sayensị? No meaning. Mana enyere unu Chukwu n'Igbo asị unu ka ewu God esi Chukwu. Gịnị wụzi sayensị n'Igbo ebe ọ bụ na ha ga-translate nwu God to Chukwu? Why na ha translate sayensị n'Igbo? Why? Ka ihe mee na nwa bekee translate ihe ha ma translate Chukwu n'Igbo abi? Why na ha translate sayensị n'Igbo? Ọfịa ha ahụ ka anyị ji aka anyị translate ye because not from you ka e were sayensị. Because nna gị amarọ fake. Nna gị amarọ fake. So ihe ọ bụla ha na-eme bụ ihe ha fụ ya anya fụ ka o si akpa agwa fụ the behavior ha wee nye ya afa. Kedu ihe ya sị na mmadụ na-aghọ ara? Kedu ihe ala na-aṅụ na ara na-agba mmadụ agba ka ihe jikọ ha na-abụ? Agaghị m agwa unu ya gwa jee mee experiment ya anyị ha m agwa unu. Kedu ihe mere ara na-aṅụ eji wee sị na isi mgbaka bụ ara? Achọrọ m ka unu gwa m nna anyị ha mbosi ọbụ na ịkụpụrụ the code of your ancestors from that moment ị bụrụ mmadụ. Enwere ihe ị gaghị emenwu. Even nwa bekee can brainwash nwa bekee because ordinary nwa bekee wee onye nkịtị. Ordinary nwa bekee wee onye nkịtị. Ọwụ na ị mara your ancestor knowledge you can hold them to ransom in any which way. In any which way you hold them to ransom. But you marry ya because he pays in their own observation then they know you better. Because nkụziere gị onye Igbo I will hold you responsible because mụ gwara gị onye Igbo ịgbara onye Igbo mana ị mara onye Igbo onye nke ọzọ ya ha amazi onye Igbo. Ọ bụrụ na ụnụ mara ihe a na-ekwu na nwa bekee atụbazi ụnụ ụjọ because ọ ma na ịdaizi ịkara na mara ya ihe nwa bekee ma bụ nke ahụ o wetara from you ọ masịghị nke ịma mana nke a na ị na-agwa ya na onye nwa bụ God nyanwa bụ everything nwa bekee is all and all nyanwa bụ everything nwa bekee come and help us nwa bekee do this for us your government na practice nwa bekee army nwa bekee police nwa bekee court iwu ka a na-ekpucha isi awọ akpụrụcha igwu n'isi apụta ndị ihere anaghị eme ekpuru igwu n'isi pụta na akọgịrị ihere anaghị eme ha ka ọ bụ iwu ka ọ bụ na ị ga-ekpu igwu ahụ n'isi? Ọ bụ iwu na ị ga-ekpu igwu a n'isi? Ọ bụ ndị a bụ ndị na-ete mmadụ ule everywhere n'ụwa niile a na-ekwu ihe anaghị ekwu. So ụmụ ibe ihe ọdịnala chọrọ bụ dị largest media ịma na media a na-ekwu okwu na-echekwa na nke a no our own decoder. Ndị Igbo ji ego decoder nke anyị n'ụwa anyị ga-enwe decoder nke anyị nwee movie from adult ma ndị kara nka to nwa nke amụ nke ka nọ n'ime afọ sef nke ka nọ n'ime afọ practical observable science ọnya bụ ordinary tradition ọnya bụ Igbo tradition. Ihe ọbụla na-abụrụ observable science to educate the children nna nwanne nweta ya na akụkụ m ewere m ya otu a duwa gị n'isi ma ite ahụ idebere ebe ahụ ọ bụrụ na i wereghị ite ahụ gaa na laboratory mewe research with that ite ahụ wepụta ihe a na-afụ anya gụsịkwa ya na-ekwe ka Igbo ga-esi adị mma tụrụ destrin na-eme na ọ bụ ka i were ekpọsa wee na-anara ndị mmadụ ego mgbu ebe ahụ eburu m dị ite ahụ luwa gị ya n'isi gwa gị na ụwa niile nwere mgbe ha gara that stage ịnọdụ ebe a na-akụghịrị. Ụwa niile nwere mgbe ha gara na ụwa nkịtị wee kwefeta ebe ha nọ taa bụ echiche ka a na-akpọ ya mmadụ iche echiche nke ndị be anyị mba kama ha ga-aga n'ihu a na-aga azụ kama ha ga-aga n'ihu anaghị aga azụ. Ụka ndị be anyị ike ụka agwụgo ha ike ụka agwụgo ndị Igbo onye Igbo ọbụla si na ike ụka agwụgo na-asịrị onwe ya asị so ọ ka mma na aka iji n'oge na were ọdịnala a kwadobe ndị Igbo were ọdịnala kwadobe ndị Igbo nwere onye anyị si eje n'ụka onwere onye anyị si agụ na mmụọ onwere onye anyị si eje na sabatị mana ọ bụ ọdịnala bụ nke anyị nwachi oturu bụ nke ndị Igbo maka nke Igbo ọbụla nweghara kọna enwene kọma onye ọbụla bụ onye ụka enwene kọma n'isi onye ọbụla bụ onye sabatị enwene kọma n'isi onye ọbụla bụ onye Islam enwene kọma onye ọbụla bụ onye Juu enwene kọma sọsọ ndị ọdịnala bụ nne nwe kọma. Onye na-aka nzu na-amaghị ihe ka nzu pụtara nwekwere kọma. Onye na-achụ àjà na-amaghị ihe bụ ịchụ àjà nwere kọma. Mana onye ọbụla believe na observable truth onwere kọma onye nwa bụ ga-arụpụta ihe a na-arụ nyenwa ga-arụpụta ihe ọbụla nyenwa ga-esi evudo onye Igbo onye agha bụ onye agha ga-esi evu onye Igbo nwanne so nnọọ na Facebook ka a na-ekwu okwu a na-ekwu okwu na media ị na-ajụ a presenter kedu ka ị ga-esi eme research n'ọdịnala isi nwanne obodo taa ka esi eme ya anyị gwara ndị ọdịnala anyị gwara ihe a na-akọ
ọnwụ na ị chọrọ ịma ihe ndị ọdịnala na-eme dere anyị mbọs akpọbata gị na ebe ndị ọdịnala na-agbakọ atụ inu atụ anụ. Ihe a na-eme karịrị akarị, ọ bụrụ ihe ndị nkịtị, ọ bụ ihe eji nwayọọ nwayọọ eme, ọ bụrụ ihe akụkọ. So nwanne, ọ bụrụ na ị chọrọ ka ị mara ndị anyị bụ, deere anyị akara anyị na-aga ekwuo. Ọ bụrụ na ị chọrọ ka ị soro anyị kwere n'ihe otu kwuru, ọkwa ha onye ọbụla ị ga-ekwe n'ihe otu kwuru wee soro anyị na-eme, maka anyị achọghị oruo echi ọ bụkọrọ infọmeshọn gbafuo kọrọ nọnsensị ịma ọ naghị afịa ya ahụ anyị ezuru infọmeshọn gbara. Ọgwụkwara enwe ihe ọ ga-eji ya eme, nwe ihe ọ ga-eme nwe utie bikọs ọ mara eme, kama ọ ga-akwanye ugwu ji gwa nnọọ soro mụta. Mba, ndị Igbo ịmụta ihe na-afịa ha ahụ, kama ọ ga-eke ulu odanụ mụta ihe, ọ gwaghị na ya amacha ihe niile ahụ, o ruzie ebe ahụ wuo onwe ya na a sị m ka udo dere ụnụ. Aja ọsụrụ m sị ka m kene ụnụ obere oge adịrị ọrụ anyị taa maka ihe anyị na-emepụrụ ibu. Akwụkwọ ọdịnala anyị na-apụta, the largest media ever existed in Africa. Ọdịnala, the best liberal education, liberal art enwere n'ụwa. Ọdịnala, the best scientist enwere n'ụwa. Ọdịnala, the best political structure enwere n'ụwa. Ọdịnala, the best moral behavior enwere n'ụwa. Ọdịnala. Ọ bụ ihe ọdịnala kwadobere, ọ bụ ihe anyị chọrọ, ọ bụ ihe maka anyị kwụbịa. Anyị anaghị, anyị abịaghị ikpeazụ. Ọ bụrụ na anyị chọrọ ikpeazụ, anyị ejedụrụ bekee ọrụ, anyị nwere akara aka. Ọ bụrụ maka ịrụ ọrụ na-ene salari, anyị ejerụba na salari. Ọ ji ha, ọ bụrụ na ọ maka ịrụ ọrụ, anyị ejerụba ọrụ bekee naba salari. Anyị agaghị ahapụzie ọrụ bekee bịazie gbaa last. Mba, nwanne dere m mbọs, anyị akpa na mbọs. Ụnụ adịghịzi na-ajụ ajụjụ, ọkwanụ mmadụ nwekwana ihe a. Anyị rụkwana ụdị ihe a ndị a rụkwara na ụkwa ha n'ihe ọjọọ. Ọkwanụ faịnansị na-eme ihe a. Anyị rụọ ụdị ihe a ndị arụrụ anyị ji ekwu okwu, ọ bụrụ ihe ọjọọ, mana ndị Igbo agaghị ekwe. Ọ bụ mgbe ịbịa ha na masaji aha ha eburu ego bunye gị, eruzie echi isi ha afọ sị nwanne Chukwu ji ekwu, God will judge. Eziokwu na-akwụ ọtọ, okwu asị na-agba ngọ. Asị m udo dịkwara ụnụ ụmụ ibe ka ọ dị echi. O nwere ebe anyị na-eje n'oge adịrọ anyị taa. Ajọsọ m ka m kene ụnụ biko.